Igbo bụ Igbo, ka anyị cheta na ọ bụrụ na ahụghị nwoke n'ubi arịọ nwaanyị ji, mana ji na abana anaghị azọ ihu ọba. Ọ bụ oke ọmụmụ mere na ọkụkọ amaghị ada ya nwaanyị. Tata dịka a na-echeta ndị nna n'ụwa niile gbaa gburugburu, ọfọ ka anyị na-agọ n'isi ndị nna niile, maka na ọ bụ anụ nwere obi na-ejere agụ ozi. Ndị nna bụ isi na-ebu ogidi n'ezinụlọ, maka na onye hụrụ ududo jakwa anya ike, maka na ọrụ nka adịghị ofere. Ọ bụ eziokwu na ọtụtụ ndị nna anaghị arụ ọrụ ha dịka ọ kwesịrị n'ezinụlọ ha, maka na anyị agaghị eji na enwe niile na-ama elu wee ghara ịma na enwere enwe arụsị. Ọ bụrụgodu na nwa ọgaranya abụrụ ajọ mmadụ, ejiri maka aha nna ya were lie ozu ya. Ọ bụrụ na nna gị ka nọ ndụ, gbaa mbọ ka ị na-eleta ya anya nke ọma, maka na ototoro kwudo nna ya amaghị ihe ototara ahụghị nna ya n'ahụ. Azụ ka okenye ji akwụsị ụzọ, maka ndị nna ha jebegoro ije alọta. Ihe unu ga-eri ga-abịa, maka na chikere agụ agaghị ekwe ka agụ taa ahịhịa. Tata anụwa anyị wee na-agọrọ ndị nna niile ọfọ na ọ ga-adịrị ha mma. Nku ha ji eku dị mma, ya akọkwala ha. Igbo ndị ọma, atụpụ ma atụtụghaghị ọ dịka emere nchọzọ, maka na ihe ọbụla nwere isi mbido nwere isi njedebe. Ya bụ ka anyị cheta na tata bụ maka ndị nna niile. Ndị nna, aṅụrị ụbọchị ndị nna n'isi ndị nna niile. Unu ga-adịrị anyị ka echi, maka na echi adị agwụ agwụ. Igbo bụ Igbo, ekele.